be anyị daalụ afọ mbụ Odoziakụ Michelle Chinwụdị Ọnụbụlụ. Anyị na-ekene unu n'ihi na-anọnyela anyị n'ife mmemme anyị na-akpọ Our Values nke si na Anambra Broadcasting Service ABS. N'izuụka gara aga anyị kwuru maka nsọpụrụ. N'eziokwu, nsọpụrụ bụ ife dị ezigbo mkpa na mmekọrịta mmadụ na ibe ya, ka o wee bụ na mmekọrịta mmadụ na ibe ya na-aga nke ọma. N'izuụka anyị na-ewetara unu ịgba mbọ. Ịkpọ ya n'oyibo inwe ike kpọọ ya hard working, mmadụ ịgba mbọ. Ndị Igbo bụ ndị na-agba mbọ n'eziokwu. Kpatalụ ndị Igbo ji anọ ebe dị iche iche na-alụ ife dị iche iche na-emepụta ife dị mma. Gịnị bụ ịgba mbọ? Ịgba mbọ bụ mmadụ isi aka n'anya, tinye uchu n'ife ọ na-eme ka ife ọ na-eme wee na-amịta ezigbo mkpụrụ. Kedu ife a na-agba mbọ ya? Ụmụaka tụmadụ ndị nọ n'ụlọ akwụkwọ kwesịrị ị na-agba mbọ n'akwụkwọ fa na-agụ ka fa wee nwee ike ị na-agafe n'ule wee na-aga n'ihu. Tụmadụ ndị ụmụaka anyị ndị nọ na mahadum, ọ na-adị mwute na fa ada agba mbọ fa kwesịrị ị na-agba. Kpatalụ nwatakịrị kwesịrị ịnọ arọ 4 n'ụlọ akwụkwọ, ọ na-anọ arọ 5, na-anọ arọ 6, ụfọdụ na-anọkwa arọ 7, gosiri na fada agba mbọ ife fa na-eme, ọ bụrụ ife kwesịrị ekwesị. Ndị na-amụ ọlụ aka kwesịkwazịrị ị na-agba mbọ tinye uchu n'ọlụ fa na-alụ ka ọ wee na-aga ọfụma, ka fa wee nwee ike ị na-agbalị obodo odibo site n'aka ọlụ fa. Ndị na-alụ ọlụ oyibo kwesịrị ị na-agba mbọ n'ụlọ ọlụ fa, na-abịa ọlụ n'oge, na-alụ ife ọ kwesịrị ịlụ, na-ana mgbe ọ kwesịrị ịna. Ọzọ dị ka ibie ada aga n'iru ndị be anyị bụ na ndị nne na nna kwesịrị ị na-agba mbọ n'ezinụlọ, ị na-akwado ụmụfa n'ụzọ dị iche iche bụ ụzọ kwụ ọtọ, zụpụta ụmụfa n'ụzọ kwesịrị ekwesị. Mbọ ka a na-agba wee gbata ụdị ife a, na ị ga-azụ ụmụ gị fa bụrụ ndị ga-abalị ezinụlọ ulu, bụrụ ndị ga-abalị obodo ulu n'ụzọ pụrụ iche. Ịgba mbọ na ịlụ ọlụ bụ ife dị iche. Ife dị iche bụ na ịgba mbọ bụ na ị ga-etinye uchu n'ife ị na-alụ ka ọ wee na-amịpụta mkpụrụ. Kedu etu ị ga-esi gba mbọ? Nwatakịrị ọbụla nọ n'ụlọ akwụkwọ kwesịrị ị na-agụ akwụkwọ. A na-agụ akwụkwọ agụ. Oge kwesịrị, o nwere oge ị kwesịrị ị na-agụ akwụkwọ, nwere oge ị kwesịrị ị na-eme ife ndị ọzọ. Ya bụ, ị ga na-agụ akwụkwọ ka ị wee gụta ife ọfụma. Ọ bụrụ na ị na-agụ akwụkwọ maọbụ na-alụ ọlụ, ị wee zọfie ụkwụ wee daa ada, ị kwesịrị ngwa ngwa ịdara ikunite gbabakwa mbọ ka o wee bụ na ị na-echu uchu kwesịrị ka ọlụ aka gị wee na-amịpụta mkpụrụ. Ịgba mbọ bụkwazị ije kwuru ndị ka gị wee malụ maka ife ị na-eme, fa kụzielu gị. Ọ bụrụkwa na ị ga-enye ego maọbụ kwụọ ụgwọ ka e wee kụzielu gị, ka mbọ gị wee bụrụ ife na-amịta mkpụrụ, ị kwesịrị ime. Dịka ụmụaka, ị kwesịrị ịchọrọfa ndị nkụzi, kwụọ onye nkụzi ọzọ ụgwọ ka nwa gị wee nwee ike ị na-agba mbọ na-amụta ife n'ụlọ akwụkwọ. Ọ bụrụ na ị nọ ọlụ oyibo, bụrụ na ị na-akụzi nkụzi, na-akụzichi ya ọfụma, ije chọọ onye ga-akụziri gị. Ofu ụzọ n'ịgba mbọ ka ife ị na-eme wee na-amịpụta mkpụrụ. Kedu omume ị kwesịrị ị na-eme n'ịgba mbọ? Nke izizi bụ eziokwu. Ị ga-abụ onye eziokwu. Ị na-agba mbọ na-ekwu eziokwu, ọrụ ị na-alụ ga na-amịpụta mkpụrụ, ndị mmadụ ga na-achọ gị. Ọfa ncha bụ na mmadụ na-agba mbọ. Ị na-agba mbọ, ị kwesịrị ịbụ onye na-enwe ndidi. O nwere ife a na-eme na-adị mfe na mbido, ya bụ ị ga-abụ onye nwere ndidi, malụ na ịgba mbọ ị na-agba n'ife ị na-eme ga-emesịa mịtalụ gị mkpụrụ n'oge ọdịnihu. Onye ọbụla na-agba mbọ ga-abụkwazi onye umeanị. Ndị nne na ndị nna kwesịkwa iji ndidi na umeanị na-azụ ụmụfa ka ụmụfa wee nwee ike ịbalụfu ulu ma bakwazi ile obodo ulu. Nke kasị ibie bụ na onye ọbụla na-agba mbọ n'ife ọ na-eme, na-etinye uchu n'ife ọ ga-eme, ka abụ onye ga na-ekpe ekpele. Ị ga na-anọ Chineke nso ka mbọ gị wee bụrụ ife ga na-amịtala gị mkpụrụ. Ndị be anyị, chetakwanụ na ndị Igbo bụ ndị na-agba ezigbo mbọ. Ịgba mbọ, ọ ga-abalị gị, ọ ga-abakwazili ezinụlọ gị, ọ ga-abakwazili obodo. Ya bụ na ọ dị mkpa na anyị na-agba mbọ ka owu wee na-aga
ka owu wee na-aga n'aga. Ndị be anyị, ka Chineke gọzie mbọ unu na-agba. Udo dị n'Igbo.